bụla agụ nke si n'ọnụ fino faino wee pụta nke bụ azi na-ekiri egwu anọ ya dịka m sikwu na mbụ si na onweghị egwu ọbụla fino kụrụ n'ọba asụsụ Igbo mana ịbịazie banyezie nke agụ the video ife niile dị na nka ọbara ife niile ya wụ ọkụ na-enwu enwu na video ya na ife niile onye director egwu dị otu a bụ Clearance ya bụ nke ahụ wilechazi efuzie Clearance shot it egwu nke ahụ ọ na-atọ ma afụ na a na-eji agụ eti play a na-eji agụ egwu egwuregwu onye metụla nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ ahụ ihe ọbụla m nụziri agụ ahụ mgbe m nụrụ agụ tutu ihe onyonyo wee pụta nnọọ m sị yes na ka ga-eshi ike na ka ga-abụ ọkụ na-ere ere agụ mana ịbịa lewezie ya nnọọ the lyrics everything ya bụ gbam ife niile dị n'ime ya wụ gbam picture quality ya niile wụ ọdachi agụ nke a bụ nke si n'ọnụ fino faino wee batazie anyị ga-abịazie bawazie n'ime ịntanetị ọzọzi anyị abịabelewezie ọtụtụ ya bụ ndị nke ahụ na-alụla di na nwunye ndị ama ama nke bụ nnọọ mbanye na ihe dịka Instagram magabụ na Twitter nọ na-afụrụ pichọ ha ihe osise ha nọ nsị wow nke mbụ n'ime ha bụ Mercy Johnson oh wow legi ga-afụ nnọọ ọmarịcha pichọ ya na ụmụ ya na ezinụlọ ife dị mma na ife dị mma mara mma na ife dị mma wefia ma na ọ dị mma onye nke ọzọzi ugbu a ndị nke na-agbarizi n'ime ọkachasị njọ na Twitter ya na Instagram bụzi Simi ya na Adekunle Gold the love bet oh wow ile gbasara mmadụ abụọ na ọ na-adaba ya bụ ị na-afụrụ ha abụọ isi na o nwere ihe dị iche dị n'ime mmadụ abụọ ya dị otu a ndị mmadụ abụọ dị otu a bụ na-ele ha nnọọ ndị ole mmadụ abụọ esidekwe mgbe m ga na-etolitekwe ya bụ na many years back afọ ha gara aga na-ekiri mmadụ abụọ mara oke taa mmadụ abụọ na-akwalite mmụọ m sị so na o nwere ndị nwere ike nọ n'ime ihe ejije anọ ha anọkwa nga ahụ chuo aka na nga ahụ ka akwa nka na-eri ndụ ha ya bụ mmadụ dịka Joke Silva ya na Olu Jacob mmadụ abụọ ya like o nwere ebe gosiri ebe ha jiri na red carpet ya bịafụ mmadụ abụọ ya nnọọ ihe abụ di na nwunye ha abụọ na-eme ihe onyonyo mana n'ofu aka ahụ kwa ha ewere nọchiekwu ike n'ime ihe olu di na nwunye ha ife niile na-aga n'anya ya nke ahụ bụ ya mana ofu aka ahụ dịka nsogbu na mbụ si na enwere ndị ọbịa dị iche iche anyị anụ na n'ọnụ onye na-eti egwu ya bụ Romeo Mars ugbu anyị ga-ejezi n'ọnụ nwa okorobịa na-emeta ihe nnọọ ọ na-akpọzi ya onye isi ike mana nke ahụkwa n'ihe eji mara n'ihe onyonyo nke ahụ o mere ke akụ nna ya onye dị otu ahụ ka ọ ga-amasị gị nnọọ ka ọ ga-amasị gị fụ onye dị otu ahụ ngwa na ọ dị ka akọwazie ị ga-afụzi n'anya gị ka njeze fụzie nke Igbo bụ Igbo njem ọnụ agabụkwa nwa Adunu Jradin Amaka onye na-eti icon girl nke a bụ oge aṅụrụ n'isi mbido telivishọn mụ na ofu nwa okoro nnọọ onye na-ekiri ihe onyonyo ọ na-eme ihe egwuregwu ọ na-eme ya nke ji marazi ebuzi onye isi ke stubborn child ya bụ onye na-akpọ Didi Films onye ọma ị ga-eji ọnụ gị nnọọ kelenu ndị Igbo n'ihi na abụ ịkọwazi amatakwuo gị Igbo bụ Igbo afa m bụ Nweke David echezona Chukwu ihe a na-etu mbụ Didi abụ m onye na-eme ihe ejije nke ọtụtụ n'ime unu ma nke a bụ n'ihe gbasara ndị Nollywood ya bụ ụlọ ndị nke na-emepụta ihe egwuregwu dị iche unu na-ekiri nke a na-eji eme unu obi ụtọ nke na-enye unu obi aṅụrị ya mere nnọọ jee akpọta nwoke dị otu a nwa okoro dị otu a mana ọwụ sọsọ imeme ka ọ na-eme ọ na-atụzikwa aka ya bụ nke a na-akpọ directing ọ na-emepụtakwa emepụta nke a na-akpọ producing ọ dịzị ka mụọchi ha niile n'aka mana nke ọwụzi na nkazi mana ọ bịa n'ihe niile na-eme nnọọ nke bụ nke na-akachasị ara gị ahụ n'ime ụzọ ọhụrụ onye na onye anyị na-eme
mmasị nọ na-afịa m alụ na ama mmenwu ya mana m ga-asị nọ directing. Ya bụ na directing dị ka onye isi ezinụlọ. Ya bụ ngalaba ji isi ụgbọ. Yes. Onye bụ the director. So ihe ndị si na ọ ka na-afịa alụ bụ na ị ga-enid ihe ndị oyibo na-akpọ creativity. Ịghọtara mgbe ọbụla ihe ga-eme gị professional director. Ya bụ na ọ ga na-arụ ọrụ. Yes. Ọ ga na-arụ ọrụ 247. Mgbe ọ bụla ọmụnwa na-direct film ịmago so m ga na-calculate ka a ga-esi m ihe a ka ọ dị mma ka a ga-esi maka ọ pụta dị njọ gị nwa bụ director ka ama nwere onye ga-afụ actor mere the thing. So onye mere nji wee sị na directing kacha fịa alụ na the three of them mana producing na-afịakwa alụ nke ya maka na ebe a ka ego si apụ. ịma anyụma bụ ndị Igbo inweta ego na ọ na-adị anyị ma karịa iwepụta ego ewepụ. Mana mgbe anyị na-eme ihe ahụ a na-eme ya bụ nke acting ma ọ ga-abụ enye egwuregwu n'ike na imechara emecha nnọọ ị na-ekiri ya mgbe ụfọdụ. Ọ bụ na m nwee ohere ya. Mana ị na-ekiri ya ma ọ ga-abụ na ị na-ekiri ya ka ihe obi gị na-agwa gị n'ihi na o nwere ọtụtụ ndị na-eme ha mechi ihe egwuregwu ha na-asị na ọ na-amasị ha ikiri ya mgbe ụfọdụ n'ihi na ọ ga na-eme ha ya dị ka ma ha emeterụghị ya. Mba, onwebeghị ihe ejije mụnwa merụ mesịa so otu ka m ga-asị gị na m achọrọ na m ọ da amasị m ikiri ya bụ nke m mere mgbe m na-ebido nke ọka ka iji mụọgodi ya. Ịma nwata na-amụ ada ọ na-akwụ n'ada. Nwata na-amụ ije ọ na-akwụ ọtọ ọ na-ada mana mgbe ọ bido gaba ije atọbịa ụtọ gbaba ọsọ ọ na-aka o si wee dị ihe ejije ọbụla m merụ m na-anaghị ikiri ya maka na ama m na-etiri m uchu wee mee ya eji m obi m niile wee mee ya bụ ihe eji mgbe ọbụla m anụghị lokeshọn ọbụla m adịghị shut nwee ohere ikiri ya why not m ga-ekiri ya. Mana abịa n'ime ihe egwuregwu ndị nke ahụ ị na-eme dịka onye bụ onye ntụziaka ya ka ihe bụ ihe egwuregwu na-akasị gị ime ihe nke ịma enwere nke a na-akpọ epic nwekwa glamour nwekwa ndị ọzọ dị iche iche ke nke na-aka amachasị gị ma ọ ga-abụ nke bụ ime ya n'obi gị ịmasị na nke a na ị ga-eri ya ọsịsọ nwetakwa ego gị ọsịsọ. Ịma na ime ihe ejije bụ nke izizi ile bụrụ nke ịbụa ọ dipendịrị the demand dị mgbe a na ndị na-ego ya ụlọ ọrụ ndị na-ego ya ma n'ime ahịa ọ dipendịrị nke nọ onweghị nke anaghị ele onweghị nke ọ ga-abụ ime hapụ ile ya mana ọ dipendịrị nke na-aga mgbe a nke ndị oyibo na-akpọ trend nke dị invoke that period ime nke ga na-agba ahịa nke na-ewu ewi n'oge ahụ. Oke ọ dị mma dịka nnọọ isi kọwaa ya nnọọ n'ihi na ọtụ iji kọwaa ya keta o nwere nghọta dị n'ime ya ya bụ onye nwere ntị ga-aghọta onye nwere ihe nghọta ga-aghọta na nke a. Mana a na-enwetazi ihe nramahụ dị iche iche ewezuga ego ka ihe nramahụ ọzọ a na-enweta n'ime ihe a na-eme ọ bụrụ nke site na dịka onye na-eme ma ọ ga-abụ onye na-atụzi aka ya atụzi ma ọ ga-abụ onye na-emepụta ewepụ ego ka ife nramahụ ọzọ ị na-enweta. Ife nramahụ dị n'ime ya nke ndị oyibo na-akpọ difficult bụ na mgbe ụfọdụ enwere ike ka m si na art wee bịa mgbe ụfọdụ enwere ike ọbụna nna artịrị this production now na nna artịrị Okeke Okafọ asị na ya chọrọ ka m bịa artịgharịa Okonkwo asị na ọ chọrọ ka m bịa artịgharịa so m nọdụzie na nke a na-agba mbọ ka m mee ọsịsọ jee artịkwa nke a maka ego akwụgwọ ụgwọ bụ na akwụgwọ ụgwọ ya bụ ịma na ịdịzi ka onye ji ụgwọ ị ga na-agbazi mbọ so the pressure ị ga na-agba mbọ ka ịrụpụta nke a jee rụọ nke maka onwe ya ga-ala ka esi ka ọ kwụghachikwa ya bụ ụgwọ mana oge mgbe ọ na-agba ruo akwụghachikwa ya bụ ụgwọ ma ọ bụ na ime nwe ihe dị n'ime then abịa na directing ọ bụ na nna direct onye o si abụ nnọrọ na seti mmadụ director na-akpọ m na fon kemgbe ị na-abata seti ọ mụnwa na direct kemgbe ọ na-aka mụnwa si akpọkwa actors ma ọ bụ na nna ọ na direct na set so ihe na-enye challenges anyị na-enwe bụ oge enwere ike ọ bụ na Okorie adịgo ready and Okorie na Okonkwo ga-anọ na set ọ bụ na Okonkwo adịgo ready ịbata na ọnọgoro na set ọ bụ na Okorie adịbero ready
and ha abụọ ga-emekọ ya bụ ihe ejije ọnụ efu na a ga-anọ na-echekwa Okorie mgbe o mechara ka e wee shutuo ya na Okonkwo. Ya bụ na ya bụ ihe isi ike a na-enweta. Ihe ọzọ dịkwa n'ime ya bụ ụlọ anyị ji eme ya bụ ihe ejije maka ịma na n'obodo anyị bụ Naijiria. Ya bụ na nke a bụzi nke sitezi na ngalaba nke location. Yes. N'obodo anyị bụ Naijiria, anyị nọ na-ekpe ekpere na-ayọ ndị gọọmenti ayọ ndị gọọmenti Naijiria ka a rụọrọ na anyị film village. Ọ na anyị nwee film village inweta location ama ndị na-afịa anyị arụ. Location ị nwere ike ije ebe kwụrụ ụgwọ location. Nwaanyị asị gị na di ya ga-abatakwa ọrụ ebe 6. Ọkwa ebe ịkwụrụ ezigbo ụgwọ sinzi ịkwụrụ ụgwọ ebe 8 na-ebido shooting na ebe 9 or 10. Ịma agbarịcha ihe dị na kamera na ndị otu ya ebido shooting. Unu megide onwebeghị unu metenwuru ọ na-akụ dị ka ebe 4 5 achabụ ụlọ ọkụ mekwanụ ka unu pụọ na di m na-abata ụmụazị m abata ịmago. So location na-afịa anyị alụ dị egwu mana ọ na gọọmenti tinyere anyị aka ọ ga-eme ọ dị mfe maka na n'ụzọ ọbụla isi wee nee ya anya film making anyị a ihe ejije anyị na-eme sokwe na-akwalite economy Nigeria. Also na-eboost our economy maka mgbe a na-eshutu film ka a na-akwụ onye na-arụ sand ọrụ mgbe a na-eshutu film ka a na-akwụ onye continuity ụgwọ mgbe a na-eshutu film ka ya bụ na ihe na-akọwa ebe a bụ na ihe gbasara ihe egwuregwu a ka m were godi ya n'ụlọ Nollywood a na ọ na-eweta nke na-akpọ employment n'okwu oyibo. Yes, indirect employment. Yes, also akwalite economy Nigeria. So I don't see why Nigeria government ama itinye aka na ya wee support ihe dị na n'ihi na ọ dịzie ka na-emezisi onye ọbụla gbawaziela isi onwe ya na ọ bụzi gị ma ọ ga-awụ ihe rite sọsọ nke ofu onye. Ọ dị mma n'ihi na ndị Igbo si na ọ bụ onye mara asụ ọ ga-asọ n'ikwe ọ bụrụ na ịmaghị asụ ịsọ na-apata nke gị ọkwa nke m. Ya bụ na ihe ọ na-akọwa ebe a dịka o si na-akọwa ofufu ya bụ ihe gbasara Nollywood mana ịgbakwu na eziokwu nnọọ imepụta ihe mmepụta ahụ ọ wụghị ihe dị ofele n'ihi na mgbe ụfọdụ ọrụte mgbe anyị dị ntị mgbe anyị dị obere nnọọ anyị na-ekiri ihe nkiri ahụ ọ na-eme anyị nnọọ ya dịka ọwụ agbanye TV ha pụta nga ahụ nnọọ mee ihe ahụ mana mgbe anyị bịa nwetawa ezi uche anyị were matazie na o nwere ọtụtụ ihe ndị dị ya n'okpuru na ndị nke ahụ a na-akpọ ndị na-adị behind the scene ya bụ ihe dịka DOP behind camera thank you ya na ndị ọzọ ndị awụ ndị bụ ndị si fim ahụ anyị na-ekiri ọwụ ndị nke ahụ anyị na-afụ n'ihe onyonyo pụta ya bụ na o nwere ndị nke na-ebupụta ndị dị otu ahụ kwanye nwa ha bịa nọrọzie ebe ahụ onye mụ na ya bụ ganụkwa ebe a bụkwa DD Films mana DD Film ahụ ka ihe ọ pụtara dị biko DD Film ajụjụ ama m na ga-ajụ m ya ofu ụbọchị. DD Films bụ David bụ afa m. Okay. Nweke David bụ afa m. So mbịazie n'ime David welu the first letter D and last letter D wee jikọta ha abụọ ọnụ together wee bụrụ DD. So mkpọzie ya DD Films Production. Udo nke a nwere nghọtakwa n'eziokwu mana ịbịazi ugbu a belerezi anya ọ bụrụzie ndị ka na-eji eme ihe omume a o nwetụrụ ihe nramahụ unu na-enweta n'aka ndị dị otu ahụ ya bụ ọka nwere godi ya n'aka ndị dịka stars ma ọ bụ celebrities n'okwu oyibo ya bụ ndị ama ama o nwere ihe nramahụ a na-enweta n'ịkpọ ha ọrụ ịna ụfọdụ na-asị ma ọ ga-awụ na ụfọdụ na-eme enye ha na ha na-emebiri mmadụ ọrụ ma ọ ga-awụ ịkpọ ha ọrụ ha ga-anọgidekwe tutu ha ewere bịa onye dị otu a ma ọ ga-abụ ego ha ga na-asị akwụọ ha ọrụ na ihe ga na-enye nsogbu ka ihe nwere ike ikwu gbasara ihe dị otu a. Ihe dị n'ime ya bụ na mgbe ị chọrọ itipụta nnukwu mmọnwụ maka na ego nwa ji aka gị wee kpọọ ha stars ka isi wee tipụta nnukwu mmọnwụ ama mbụ ka ị ga-esi wee tie ịga ka esi tipụta ijele ka esi etipụta ijele abụrụ ka esi etipụta ịga ya bụ na mgbe ị chọrọ itipụta ijele ị ga-eke ajụ n'ume ihe ya na ya ga-eso wee pụta ya bụ na mgbe ụfọdụ ego na-agbagota maka ịma na iru ha dịkwaghara na ya bụ ihe ejije ọ ga-ele n'ebe ọ dị ukwu mana abịa lechazie ndị a niile ke ihe ofu nwoke na ofu nwaanyị ndị nke bụ mgbe ọbụla ọ na-emegodi ihe dịka ọkwa n'irutere kịta na ọ ga-amasị gị irute na ha n'ihe egwuregwu ma ọ ga-abụ ndị nke na-elekwasị anya ndị a na-akpọ mentor ma ọ ga-abụ ihe dị otu a. Okay, na nwoke
na nwoke nwoke bụ my mentor na nke bụ eziokwu bụ na abụ m nnọọ nwa okorobịa kwenyesiri ike n'onwe ya na ihe ọbụla ọ chọrọ inweta na ọ ga-enweta ya ma ọ gbasie mbọ ike kwụba aka ya ọtọ n'ụzọ ziri ezi. Ya bụ na ọnya bụ ihe na-edu m kemgbe, mana a sị ga kwuo maka mentọ, enwere ọtụtụ ha buru ibu m na-enegara anya ihe ha na-eme na-amasị m, mana m ga-adị ọsọ kpọọ ofu onye afa, ya bụ Charles Inojie bụ my colleague ka o si eme ka m si eme. Enwekwara Ugezu ha buru ibu, so ka m kpọdebegodi ya ebe. Mana abịala ndị nke nwaanyị ke onye nke na-amasị gị iji wee rụọ ọrụ dịka onye director maka producer just ofu nwaanyị ọkwa ị na-achọ ịrakọta isi m na ndị mmadụ alaikiri m ụmụ nwaanyị niile, mana ofu onye ama m na-eleka ya niile maybe out of 10 maọbụ 20 ofu n'ime ha m ga-asịkwa na Iniedo. Wow. Iniedo. Ọ dị mma nwoke ọma Udo, m na-asị gị bịa na m na-asị gị ndeewo na ịnọnyere anya ebe a n'oge aṅụrị nke taa ndị ọma Igbo. Ihe a bụkwa isi mbido telivishọn. Echefula na ị nwere ike isoro anyị na soshal midia anyị bụ na Instagram, Facebook, Twitter, YouTube ya na webụsaịtị. Nwoke ọma ọ bụrụ na chọrọ inweta gị na Facebook ya na Instagram, ka ebe nwere ike inweta gị? Ịma o nweburu Facebook nke m nwere ezuru ezu, ya bụ na ịfụ Nweke David na Facebook ọ bụrụ ọmụnwa, nke a bụ nke ezuru ezu. Enwere ndị Igbo na-akpọ hack, a na-eji ezu Facebook mmadụ. Nke ị ga-eji nweta mụnwa directly bụ Real Nweke then space David, Real Nweke space David. The real bụ like reality, REAL, Nweke together one word, David. Then even Instagram bụ Real Nweke David, one word, at Real Nweke David. Ị ga-afụ m there. Ndewo, mụ akwa nọmba mụ adịnụ Geraldine, official Geraldine icon na Instagram. Ndewo.